Aham Oga Kalos. I'm a mirror of the town. Madam, I'm not one because you will got to me one. Eh? Abom more. You want more? Yeah. Legwenge, or make it more. Bro, guy, didn't touch you on your name when a boom wine, no. O carry la carry. Yaw no makam. Shisha and one banga yan ya ko makam. Bom e bo him na med. Yaw no makam ki jala. Okwa shisha ahran. Achokwa mema. Ina akokwa ihe juru gi onu achọ mema. Amgwwa gi. I ga-enye m akwụkwọ nyocha gị. Na mpatazikwa n'ụlọ. Ihe ga-emeta wo. Agụmata nka chinchin. Imini Bro, you there? Enshego ọnụ ure ọsọ. Adi beribe. Ada na-enwere isi n'ọdụ. Ada na-enwere ifere. Ị na-eshu ushe. Sia gị. Kemgbe isi wee sị ebe abụọ. Gịnị na-eme ka onye isi mgbaka na-eme? Nwaanyị mmụọ mmiri na-achụgharị ebe niile, ọ na-etikasị ebe niile. Enweghị ihe na-eme ya. Asị m enweghị ihe na-eme ya. Ọ na-ejideli onwe ya. Ya hụ nwaanyị. Ọ na-ejideli onwe ya. Oga Kalos is singing. Oh, I hear no. One over to do one. Oh, yeah, one in here. I'm sorry, Hitcher. If I like on mum. If I like on mum. If I like on mum. Hell, Mama. What can I want? More. Pico. Eji Chineke na Amayo. Wepụ ọnụ gị gbasara ihe gbasara okwu a. Wepụ ọnụ gị gbasara gị. Asị ọ gbasara ya. Onwe ka o shi wepụ. Asị ọ gbasara ya. Chineke were ngozi kpọọ ọkụ. Chineke were ngozi mmaji obi ọrụ. Cheru ka nwanne m nwaanyị jeta bata. Ka o jeta bata ka m gwa ya ihe gị na di ya na-eme n'ụlọ a. Kwa chụfụ gị. Lenu gị. Nkoyeri. Mụ na gị bụ ofufe. Nya aka dị gị mmarị maka na abụ m onye ezi. Gị nwa ị na-eri ji gị n'ụlọ. Ngwa nwanne gị nwaanyị ife gị na di ya na-eme n'azụ ya. Onwe ka ọ gbaarụ gị n'ụwa ma n'ụwa ọzọ.